ọgọ mana ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanụ ka abazi si egudi eji m n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụrụ na ọ na-aga nke ọma nwee ndị nọbụ mgbe nta ya bụ ihe eji eko ga-ajụ afọ mbụ ọmalịcha ada Igbo n'isiokwu anyị tata anyị chọrọ isi ojoko agwọrọ agwọ ya bụ ya iji esi ya bụ ehuru nchụanwụ mmanụ ose nnu ayịya yabasị nazi isi afrọkwaba okpu bụ ojoko ya bụ sonyere m ka ngosi gị ka esi esi ya. Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịa.